Maybe Bobani, Milio. I was a million Cancelo, or what for Jacobo or Jadava, there's a Obubandumuna Tuku, whenever that in the Duemana, Simo Javana Nibe, or the Jinjimobuni, Lutel, Ibuko City, Puenon, Nania Kasimu. Ibu tu no yati edwiri ozio kwada ni adwiri ozio de kata ni lo wen so no si edwiri e o wen so no si edwiri e e ma no de hari gwa ka kan ko lu da ko okosime obu emi ke kantinu lo num o ke mma u ge ntinu lo num ugu na mi ami ge ke ntinu lo num ije le ge kantinu lo num o no ta ni gbe na ge de mma hu de ro wo be na mma hu ibe mekwenu na aye oke mwa nnukwu ibe mekwelu n'ahị nnukwu ibe mekwelu n'ahị yo nnukwu ibe mekwelu n'ahị ndị ụka na-akwa na ebe ndị omenala na-akwa na eme nnukwu ibe mekwelu n'ahị ka ngwa gị eziokwu onye pụta n'ụtụtụ bụ n'ikolo ọ na-awọkụ onye bụ ihe obi aṅụrị buru ikolo ka ọkụ oke si n'ime mapụta ọ hapụzi ikolo tụ nwoke ọkwekwe ya kwụsị n'ike nnukwu ibe mekwelu n'ahị na media no kan no so ya na hari lo nwe manya na muchalo nwe mamu makona bu nnogide onwe kosi we diri meje na media we na hari manya o Nicholas o kan wandu kuti ibe mekwero na ayi na media kan na hari anya we ne bezi ni ibe na eme no we ne bi ibe na eme no mwelu tuba mgbe nde nenezie nenu wazuliko obinita we kubi ibo kuru n'onu ya kubi ibo kuru n'onu ya kubi ibo kuru n'onu ya ibi jiji gbara m n'ọnụ ntị okoko igba na ije lapụkwa n'ike mmọnwụ anyị tiri eti n'ụkwụ echie mmanwụ nnukwu ibe mekwere n'anyị mana ibe ndị anyị ụmụ Igbo biko dodo onye ewe iwe onye kwuru n'okwu o nwere mgbe okenye na-awo togide o zugide nwa iduzie ya ajụjụ o ji aza ka okenye ọzaba ka ụmụntakịrị mana nka ya erutegwo nso okenye togide nwee mgbe ọ na-awo toruwe ike agwụ isi ekwubezi ibe sọrọ ha onye atani ụta onye abalụ n'ihe mba onye wekwe n'iwe ibe njiri kwa onye wekwe n'iwe onye mụta n'uwe baba mba tụ oji eji n'ụwa zuru ike kugbuwe ya jekwe eji enene ka o nene ejie wee nenekwa ibe oriri n'ọnụ ya wee nenekwe nkata akpara akpa wee mara ibe na-eme onye abalụ n'ihe mba onye kwukwe n'okwu ọgụ ọbụla Chineke biri n'ụba mmadụ tinye aka n'ime ya tupu esezieri ya aka ọnụbara onwe ya onye abalụ n'ihe mba onye were n'iwe maka na onwe gị ibe nna m ji awo mebe mecha ekie m mkpu na nna m ehemejo m na-ekwetegwo m ekweta n'ibe nna m emetere na ọ na-itinye na Chukwu ka o ji ejezi ya bụrụ maka nkwu ọbụkwue m ọnụ ọ bụrụ mmebe ọ bịarụkọ n'ime njọ onye wekwere ya iwe nnukwute ibe mere anyị oke mmanwụ ka nke ọrụ gị ka nnukwute ibe si were m anyị mana ba ya ekwugo okwu na midia nke nọ n'anya na-ene ebe gị ka ọ na-agba okuo nene ntụ ka ntụ na-abọ n'ebe niile mmapụ na midia nlụlawa mkpekọta ibe Igbo na-ejere ebe ibe mebikwe onye Igbo tere ite isi achọcha ibe eji eme ya akụjisie ya aka ka onye Igbo birokwa n'isi ibe mebikwe ma onwe gị onye kwuru okwu onye ga-ehe ọnụ kedu onye ga-ekwu okwu onye ya ekwu ndị niile anyị nwere ji ekwute ọnụ anyị o agwa m ndụ ba na Abuja o eji were nnukwu ọkwa wee nye ha na Abuja ha ihe ọgụgọ na ihe aṅụrụ aṅụ kedu ibe ba ji ekwu n'ike gwụrụ mmanwụ o baba m ibe ba ji ekwu n'ike gwụrụ mmanwụ oke mmanwụ Igbo nnebe gị neteta gị n'owe ijele oke mmanwụ nnebe gị neteta gị ime ibe m na-etu gị ọbalụ n'ochimiri jiri aka ekpe tọgbuo mmụọ nwe mmiri ibu ya anyị na-ebi mmanwụ na-akpapụ ike ikpe mmanwụ ibe njikwenu tụ gị ikpe mmanwụ ịpụtara n'ọgụ ndị Igbo egbue n'aka na ikwochiri egbue n'aka ekpe ikwochiri abịa n'etiti ihe ọya ka mgbe ọdobe esi n'azụ ya azụ onye nọ n'azụ abụ iwe ọsị ya ijere na ịkarịrị mmanwụ gekwe ntị oke mmanwụ ibe o ji awụ mmadụ pụta n'ilo mesibe ibe ike ọmajụzi ihe dịrị ya ozi ọmajụzi Chukwu kwadoro ihe ọmajụkwa ihe kwadoro ihe oje kasazie n'iwe ha azụghị ike onye ọbụ na-abịarụ n'ụwa ya wee kwudosi ike ya jajụ ese Chineke na odiri ozi o arụsị ibido gị ime ihe eji wee mara gị nwa
Ijaba jebe na toba. Iba kwa kusoro ko bi mo. Ibu na ke bi ba kwa kusoro ko bi mo. No ji dalu wona nyemo na ko de ri de o akọ. O sara na gaba ni ru o ji dalu nyanwa ma do ri o. E kala kan be. O ke mu. Na me kene kwa akoso. Ibo tukana ni mo da jinji me. E ji mo ku no no. E ji mo ku no no.